Ndị nta akụkọ Channels Television na-arụ n'Awka kwuru na gọọmenti steeti Anambra amawapụtala akatamkpo ego ruru nde naira 78 maka ịgbapụ mmiri na steeti ahụ. Gọvanọ Peter Obi nọrọ na Roma hiwe atụmatụ ịgbapụ mmiri nke ọ kpọrọ Greater Awka Water Supply Project n'olu bekee. Atụmatụ a ga-enye aka benata ụkọ mmiri n'Awka. UNICEF na European Union so na ndị kwadoro atụmatụ a. Ihe metara mkpụrụ a bụ nzukọrịta okwe dị n'etiti gọọmenti steeti Anambra na otu dị iche iche si mba ofesi. Nke a na-egosi na gọọmenti Anambra na-aga n'ihu. Emechaa atụmatụ a, mpaghara Awka ndị a ga-enwe mmiri. Gọọmenti Obi gwara ndị nta akụkọ na steeti ya mawapụtara ụdị ego a maka idozi akara ngwa mmiri ndị agbapụrụ agbapụ yana ịgbapụ mmiri ndị ọhụrụ na steeti ahụ. O teela aka ụkọ mmiri ji emekpa ndị mmadụ ahụ n'Awka. Amalitegori ịrụ ite mmiri reservoir na mpaghara steeti Anambra dị iche iche. N'okwu si n'ọnụ onye nnọchiteanya European Union, EU nwere atụmatụ ịgbapụ mmiri 13 na steeti Anambra. Chidi Nnamdi Igwe, Igbo Radio.